Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Anyị ji bụ ndị tenant, ndị nọ n'otu nke mama nụrụ na mama anyị hapụrụ anyị. Anyị wee sị ka anyị bịa sị ndị ezinụlọ ya ha jide ka ha na-eji ka anyị ma na-eji ya hụkwanụ Chukwu na site na aja a chụrụ taa. Ọ na-abata. Anyị kelere gị. Nwoke mara mma ka nwaanyị. Ị chọrọ ịgba mmiri n'izizi a? Thank Ị you. chọrọ ị na-agba ndị mmadụ mmiri? Ike na na-emekwa gị. Gbara ọgọdọ ọgọdọ. Ụnọ na-asọpụrụ nnọọ. Ụnọ na-asọpụrụ nnọọ. Eziegwu. Ọ na-agbakwa mmiri IQ ụgwọ mmiri ahụ. Chọọ ụmụ nwaanyị gentleman. Anyị na-ekele ụnụ ndị na-abịa gị na bụ ndị abịa ndị abịa ndị ọbịa anyị na-abịa kịta. Thank you. Na-abịa n'iru. Party tonight, money go legit. I give a general go to party tonight. I keep this step now. I want to go to the step now. I say today, say baby. Thank you for coming. Thank you, Ororo. Ndị na-etiri egwu onwe anyị bụ ndị ebe ndị ọgụ anyị rubere isi na-ahụ nwanne anyị nwanyị. Anyị sị na ihe mere mana anyị ga-abịa anyị banye n'ụlọ ụka soro igwe n'otu wepụta abịa na mama anọrọ n'ike, so anyị na-ekele unu. Mmanya ndị a dị ebe a. Ọ dịkwa 5 cartons. One more. Some Ezi mpapa anyị na-ekele na ụmụ mụtara anyị sị ka Chineke gara elu kọọchụ na mmadụ pụrụ mmaji n'aha Jizọs Kraịst bụ onyenwe anyị. Eme mgbe ọnụ ga-ana, ụnụ ga-ana ọfụma. Thank you. Biko, kete ọdụ n'aka ka ekele ya ka eme ka esi eme ya. Daalụnụ. Anyị na-agbalite food punch, food punch dụrọzi. Anyị na-ekwu ka ndị ikuku na-achọ ịgbagote na tebụl. Food punch, anyị na-akpọlitezi.